Okay, this is the Omu Palace, Omu of Obior, as you can see. Yes, in the market. This is their market, Eke Market Day in Obior community. Obior is a chimney. As you can see, their market women. The market. Small man. For 4 days, okay, for 4 days. So, Tanebo. Every Eke. Open a calendar. Una de adjust ya no, una de Jonah. Mano no afianta no there. Afianta de ka mbo senkete. Ona zonebo. Okay. Okay. Okay, ono na afianta. Yes. Mana be ni ko na bia mbo se. General, go general market. But daily market is Oye for Ogbe. So ya ka just daily market. Okay. Okay, mbo senkete. Mana mbo se ke be ko na. That is food. Okay. Dalo Sunday, dalo. Garewa maso. Dalo Sunday. Nemo. Ila tona efo. Tabo aiga no bige. Ke mebe ta. Tata Bafia. Afia Eke Obior. Kubu ife ndị Obior arụ n'ugbo ha ebute n'afịa bele. Ife ọbụla nọ na n'ugbo ka anyị na-ebute garri, akpụ, ji, vegetables, tomatoes, tomato pepper. Main things on the anakọ n'ugbo a na-ebute. Then other things like palm oil. Anywhere. And are they cheap, ebe? Cheap. Other people come to buy and resell. So the cake kina like Indinele in Egorele, like from Anambra, from Imo State, from Enugu, from Asaba. And we cake in wiki guaha. And we keep your guafia, no bio. Buluna and I don't keep you on that aspect. What way Eke Bia, Golafia? Because not the cheap, not from an aquarium. I prepare a layer, so not the cheaper here. You understand me? All the cheaper. So you go blue, you can inside the package. Like Garina, Garita, they have here running because mafia 1 day. Okay. Because they can order like this. But not only the cafe Saturday now. Even they do it. Okay. You see a lot of things, vegetables, coconut, you know, something like G, Gary, raw cassava. And we side they got the cassava like down there. You went there, back and the cassava. But this side is for Gary. Then in front here is behind me here is yam. Then they sell tomatoes and pepper is usually in the evening. Okay. You understand me? The vegetables and the coconut and the leaf, simple pear, guava, shower sharp, or sauce, something like that. Then palm oil in the evenings is the real. Nemo ishin mama. Ndị buyers say na-abịa from different places. Asaba na-abịa. Oko na-abịa. Cable market na-abịa. Ogbogonogo na-abịa. They are here. They are in groups. A na-abịa azụrụ garị jele na side. Ndewo nne m. Na ọ na-anụgo ihe ọmụ Eko. Afia Eke ka ha azụ n'Obior. And ndị nke anyị
daalụkwa ọmụ ekwusiga na mbọsị eke na ọbịọ mbọsị eke ka wa azụ afịa ma nwekwazị mbọsị nkịtị wa ji azụ dịka olie afọ na nkwọ bụ mbọsị nkịtị wa nwekwazị afịa ebe ọzọ ndị wa azụsị ndị mana ka ebe si wee dịwọ tata bụ mbọsị eke bụ mbọsị ashawa daalụ nọ